Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụmụ akwụkwọ asaa emerụọla ahụ ugbu a n'ụlọ akwụkwọ College of Health Science and Technology dị na Mgbo, steeti Ebonyi, dịka ndị oji egbe wakporo ụlọ obibi ụmụ akwụkwọ ahụ n'isi ụtụtụ ụnyaahụ. Ndị omekome ha mmiri chukwu ha bụ bandit awakpola otu ụlọ akwụkwọ dị n'Iluke Juunu nke steeti Kogi n'ụtụtụ taa, ma ọ bụ osote onye prịnsịpal ụlọ akwụkwọ gọọmenti sekọndịrị skuul Iluke nke tinyela ụjọ na-egwu ugbu a n'etiti ụmụ akwụkwọ na ndị nkụzi n'ime steeti Kogi. Onye nta akụkọ ụlọ ọrụ mgbasa ozi Arise Osenurufai akatọọla Maazị Peter Obi maka ime mkpesa n'ụlọ ikpe megide Kenneth Okonkwo na-achọ ego ha ijeri $5 n'ihi ikwutọ n'ikwulu aha ya. Osenurufai gwara Peter Obi na Kenneth Okonkwo etorughị ịkpụrụ ya gawa n'ụlọ ikpe n'ihi na o nweghị okwu ndị okwu kpụrụ nke kwesịrị iji wee kpọrọ ihe. Onye isi nlekọta ụlọ ụka Deeper Life ụkọchukwu William Kumuyi ekwuola ugbu a na ya ga-enyefe mkparị ilekọta ụlọ ụka ahụ gaa n'aka nwa ya nwoke ọ bụla ọ mụrụ n'afọ ya, n'ihi na ụlọ ụka ha abụghị nke ezinụlọ maọbụ nke otu mmadụ nwe kama nke Kraịst. Maka igbu ọchụ na ikpe oke agbụrụ, agba nke mbụ ụmụafọ ala anyị ka a na-atụ anya site mba South Africa laghachi ala anyị echi bụ Tọzdee. A ga-echeta na otu ụmụafọ mba South Africa mejupụtara agwala ndị mbịarambịara niile bụ ndị isi ojii ịpụ n'ime mba ahụ opekata mpe mgbe ọnwa gbara abalị 30. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.